Igbo ndị ọma njem na-abịakwana m ọzọ n'ụbọchị taa. Abụ m Dibia, Ugochi tubelu. Abụ m onye Oraifite na Anambra steeti. Abịa n'ụbọchị taa ka nkọwa ihe gbasara alụ n'ịkọwa maka onwe m ọfụma. Abụ m onye Oraifite, abụ Nwa Adama. Anyị na-akpọ alụ nru dameji ogbe ezumere Oraifite. Ihe nchọ ka nkọwa n'ụbọchị taata bụ ihe gbasara alụ na ihe na-ebute alụ. Na bifo m gawa n'iru, m na-ekenegoro ụmụ Igbo sị ka ihe ọma mere nwoke ka ihe ọma mere nwaanyị, wee sị na afọ taa afọtara anyị ihe ọma. Ihe nchọ ka nkọwa na ya atụfughị oge ọbụla bụ gịnị bụ daalụ, gịnị bụ ihe na-eweta alụ. Nke mbụ, ihe na-eweta alụ n'etiti ezinụlọ dị iche iche n'ala Igbo taa. Imirikiti ezinụlọ nọ n'okike agbụ maka alụ ndị nna nna metara, ya nakwazi alụ ndị agbụrụ kịta melụ. Ụfọdụ a na-asị na ụfọdụ ndị mgbe gboo mere mpụ, mana ụfọdụ ndị kịta na-emezi mpụọlọji. Yes, pardon me for that ngiri Igbo, mana ọ ka m wee kọwalụ gị na ụfọdụ ndị mmadụ alụ ndị mmadụ na-eme kịta karịzị alụ eme gboo. O nwere ụfọdụ ezinụlọ nọ na bọndụ eji ọfụ alụ. Ihe anyị bụ ndị na-akpụ alụ na-eme nwụcha, maka na mmadụ ara ebu nsị na ọgọdọ na-apụkwa ụmụnne ya olu abụọ n'isi nsị. Mmadụ imegoro nwụcha ihe gbasara onwe ya so n'ihe izi mmadụ ga-eme ka o wepụta ihe. Ụfọdụ ndị mmadụ nọ na-akpọrọ ụmụ dibịa, ụfọdụ a na-akpọrọ ndị ọrụ ndị ọzọ, ma ọ na-arụ n'usoro pastọ ma ọ na-arụ n'usoro dibịa, maka na o nwere ike ofe iro na ọrụ alụ ya na ya fụchara ife ya. Mana nke bụ eziokwu na ihe so na agbụrụ dị iche iche so ebute ya bụ ụchụ, maka ọ bụrụ onye achaghị asaghị ahụ ya ọ dị ọcha ileta amara. Blessing a na-ekwu n'okwu ụwa alụcha ọrụ blessing a, then o bu ụzọ take on in spiritual form before rutete na aka onye alụ ya bụ ọrụ. Onye a ga-anọrịrị n'ọkwa ga-enwe ka o nwee ike wee anchor for the manifestation of that work, blessing and favor to take place. O nwere ezinụlọ ụfọdụ bụ na mgbe gboo na o nwere onye emegburu, maọbụ na o nwere onye egburu, maọbụ na o nwere onye a nara okie n'ike, maọbụ na nkwa nwaanyị anụta emegidere. Mgbe onye a na-anwụ, onye a wee na-asụ aka n'ala na-asị na ọ dọrọkwa mma na ife emeri ya, na onye ọ nọ na ngwuru a ga-eketakwa oke ya, na-emewara ya obi wee gbochiere ya agamniru. O wee na-ata akọrọ na-ekwubi okwu na onye ọhụrụ na-amụ na ngwuru a ya atakwa afụ, na onye ọ nọ na ngwuru a ga-afụkwa emeri ihe ya fụrụ. O kwuru okwu a na mwute, nke bụ eziokwu na ọtụtụ mgbe okwu o kwuru abụrụ okwu nkịtị. Ọnya ka ọtụtụ famili nọ na ahụfụ ya taa. Ụfọdụ ụkwara ndị bụ na ihe butere afụ n'ebe ha nọ bụ na ọ bụrụ nwa agbọghọbịa ma nwa okorobịa na o tinyere aka n'ihe gbasara ime abọshọn. Ime abọshọn na-ebutekwa nseke na ọrụ akwụ, n'idikwa na onye a ga-eme nwụcha. Mana ihe na-eme mgbe ụfọdụ bụ na ihe gbasara ụmụ alụ dị etu a mgbe ụfọdụ na-eme arụ, emechaa ya ogbuchi egbuo ya egbuo. Daizi ịbịa n'afa mgbe ụfọdụ eme afọ ya oles onye na-agba nnukwu afa, ma ọ na-agada chi gị dị na mma, chi gị wee chewezie na ịtago nnukwu afọ wee mezie ka ọ pụta n'afa. Mana mgbe ụfọdụ ọtụtụ ezinụlọ na afọ ha na-atata bụ ihe merenụ, and
ha marọ na ihe na-eto a dị ha wee nọ n'ọkpọkọ ya ruo taa. Nke ọzọkwa dịkwa ibie bụ ụfọdụ ụkwa nke ndị agbụrụ kịta metakwara onwe ha. O nwere ndị batara wee je were ngwongwo na ngwongwo ihe ndị nna nna ha debelụ, ihe eji wee chekwa ngwuru ka mmarụ ofu atụ. O nwere ihe ndị nna nna ha melụ a na-akpọ ọdụ ọmụmụ. Ọdụ ọmụmụ a bụ mmụọ na-enye nwa n'ezinụlọ dị iche iche, maka na mgbe gboo ọtụtụ ihe emelụ ewee je hiwe ya bụ ọdụ ọmụmụ n'ọnya ya na-enye aka na-ayọtara ọchị na-enye nwa ka ọ bụ ngwuru dị iche na-enwe ya. Ụmụnna na-enwe ọdụ ọmụmụ ụmụnna. Ịlọta n'ahịa na ụmụnna bụ ụnụ mgbe ụfọdụ ọtụtụ ebe e nwere ụkwụ ụdara wụ ebe e mere ọdụ ọmụmụ mgbe gboo, maka ọ na-emecha ọdụ ọmụmụ mgbe ụfọdụ ụkwụ ụdara epu ebe ahụ. Kpata na obodo ụfọdụ adịghị ụdara ele asị n'obi obi nwa. So ọnya butere ya. So ọdụ ọmụmụ wụ ihe ọ ga-abụ ọ dị na ngwuru. Nwa gị nwunye gị mụọ nwa nwoke iwere oke ọba jenye ya, ọmụọma nwaanyị were nnekwu jenye ya wee kene in appreciation for inye gị nwa. Enwekwara ụmụ ihe dị na ngwuru na-echekwa ngwuru a na-agba agbananọ. Ihe niile abụ ihe ndị gboo mere na-eme na mmadụ were nsi na aja ma ọ were ihe ọjọọ ndị obi ọjọọ bata na ngwuru. Ọ bụrụ nkịtị ọmaba. O nwekwara nke a na-agba ọnụmọnụ, ọnụ nwoke na ọnụ nwaanyị. Ọnụmọnụ a na-ada edebekarị ya na n'isi geeti. Ụmụ ihe ndị gboo ji chekwa ngwuru. Ihe m na-achịkọwa ahụ ihe ị kwesịrị ịma. Ihe ndị a na-ekwu onwe ihe ndị ị kwesịrị ịma. So mana mgbe ụfọdụ abịazi jebezi ụka, ejebeziri ụka, ụfọdụ ndị mmadụ out of ignorant wee jeje duru ndị ofeke, ndị na-eme na ụdị na ha bụ ndị ọkachamara, ha wee buru mmiri dị iche iche bịa na ezinụlọ na ụdị na alụ ụlọ ezinụlọ wee na-efekasị. Ụfọdụ bụrụ ọyịl bịa na-efekasị. Nke bụ eziokwu bụ na ihe ndị niile anwa ahụ na-efekasị adịghị emetụtara ndị a na-ekwu okwu ya, maka na mmụọ that part ị na-eji eburu na-ebi otu onye ọ na-edestroy ya. Atfat abụọdụ ebe a ka mmụọ dị. Nke bụ mmụọ ọdịnala, that part a bụ just a symbol. Iwe je na-emebie ụmụaka lụrụ alụ je na-ebie na ụdịna na-eme family liberation. Ọtụtụ ezinụlọ na-emego family liberation, emechaa ihe na-ebe n'aka na-ebe, emekwa ọzọ ihe na-ebe n'aka na-ebe, ihe na-ebe aka na-ebe wee dịrị gaba. Ụfọdụ espendigo nnukwu ego ihe na-ebe n'aka na-ebe, maka na the justice was never done. Ihe na-achịkọwa bụ na mgbe unu bịa na-eme ụmụ ọtọnọ etu a n'anya mmụọ ọtọnọ ka unu na-eme, mgbe unu na-eje na-akpọtasị ụdị ndị a, ụfọdụ bụ ndị awụchara awụcha abịa na-eme ụdị ọtọnọ n'ezinụlọ, maka ihe na ezinụlọ dị etu a na-emetakwunu ọtụtakwunu onwe ha ọkụ. Ọtụtụ ndị mechara ya, mana today enweghị ike. Ụfọdụ ezinụlọ nwere ike amụta nwa nwaanyị ọnọdụ, amụta nwa nwoke ọnwụọ. Ụfọdụ abụrụ ụmụ agbọghọbịa ha nọ na be nne na nna ha na-aka nka, onweghị onye na-anụ ha anụ. Ụfọdụ ojezie na be ọgbakọta ọgbajekwuzi ofu nwoke biri na biya na-amụrụ ya nwa na-emeghị ego n'isi ya. Ụfọdụ ụmụ nwoke agagodo n'ihu agaba n'azụ. Ihe na-achọ ịkọwara gị bụ na to solve this problem enidi ka akpa na ana wee kpa na ọfọ. Ka ngwa nke bụ eziokwu, ọ bụrụ na ụmụ ihe niile a ndị gboo m debelụ eji echekwa ngwuru maka ọdịmma nke ụmụ mana ọkwa na nke ọbụla ị chọrọ imebi na o nwere ihe kpatara na-eme mgbe gboo ha ji wee debe ya. Ọ bụrụ na ezinụlọ adịghị amụta nwa ọnwụọ ha wee hiwe ọdụ ọmụmụ na ngwuru a, gị nwa na-achịkwa ka imebie ya, mara nkwa na ụkọ nwa dị na ngwuru ahụ eji wee tie ọdụ ọmụmụ nwa wee dịba. So isikwa na ihe imebie ya dịkwa redi na generation unborn nwere ike ife esikwa ụkọ nwa. Mana ka nkọwaziere gị, ịchọọ imebi ụmụ ihe ndị a, ọ bụrụ mmebi ka ị na-emebie, na ọ bụ kpọta dibịa gbawa afa na ngwuru,
ọgbata ọdọ ọmụmụ ajụọ ọdọ ọmụmụ kere ihe a ga-enye ya ka o wee pụọ. Ụmụ ihe niile a ndị gboo debelụ nke a gbara afa ajụọ ya kere ihe ọ ga-eri. Ụfọdụ ya asị na ha ga-eri ọkụkọ, ụfọdụ asị na ha ga-eri nnekwu. Ajụcha ya nke ọbụla, nke asị na ọ ga-eri nnekwu edebe ya, nke asị na ya ga-eri ọkụkọ edebe ya. Ewere ihe niile a ha si na ya enye ha enye ha, enyecha ya eme etu esi eme ya. Dibịa onye ma anya ma anya, o mechaa ya edebere onwe ha, famili edebere onwe ọnụ. Mana marakwanụ na ọ nwere ihe na-eme na ngwuru ndị gboo ji wee debie. Then ị nidiri onye ọbụla, onye echichi ọbụla, unu mee ha na-etu esi eme ya, dibịa ya ewesisi ya. Unu enwere onwe unu. Mana ọ bụrụ na unu emego ọtọ nọọ wee je fekasị ofu ihe so unu na-arụ ọrụ ezinụlọ, nkịta atụ o jidego unu, ihe unu ga-eme gwuru na-etu a ga-akaba agbara onwe ha. Ọ bụrụ na famili owo famili ndị a na-ekwe ekwe na tamosis, nwanne gburu onwe gị. Ị nwere ka esi eme gị nwa na onwe gị agburu onwe gị. Onwe ihe ndị ọzọ metalụ ya so ha, mana gị nwa na onwe gị akwọghị aka mee cleansing wee kwuo na ihe dị etu ha metara na ọ gbasara gị, ka ị nwere onwe gị, ka ị wee pụta ihe, ka ị wee dee ude. Onwe ihe nkọwalụ na ihe ịghọtara na ihe a nkọwara kịta, maka na ama na-etinye ezigbo ọtụtụ ezinụlọ nọ n'agbụ, nọ n'ihe emeri, nọ n'ọnọdụ eji ana maka ihe ndị gboo metara. Ihe afọ akara ekwentị WhatsApp m, jụọ m ajụjụ, aga m akọwara gị. Like our video, share ya among your friends, send their WhatsApp, subscribe to our YouTube channel so that ka ị na-enweta nkụzi ọbụla anyị na-akụzi. Lụta na ihe anyị kụziri taata bụ gbasalụ mmetọ ndị mmadụ metọrọ ọtụtụ ihe dị na ngwuru, o wee na-enye nsogbu n'ụbọchị taa. Onwe ebe ọbụla isi wee mee nweta nsogbu, agbara ịgba afa ndị ichie, gbata afọ wee chọpụta ụmụ ihe dị etu a, ijikwa na-eti ekpene kaba alụ ka ime nwụcha, ka ịgụpụ onwe gị n'ihe ndị gboo metara. Maka na ụfọdụ ezinụlọ mere arụ dị iche iche, dịka nsi wee kọwabụ ime ya ka iwe nwere onwe gị. Ya gazienụ Igbo makanụ, asị nke nwa mere nwoke mere nwaanyị. Ya gazienụ n'ọfọ, daalụnụ.